ara agba nkwụ ya dọrọ ọ bụrụ obere ife lekwe na-agba nga ịfụrụ nkwụ nwoke ọcha ara eji egwu egwu nna ọ bụrụ ya na ọkwa ifụrụ akụkọ ndị a na-ekweti n'aka ebe a kwụ ibe kezi ndị dị ya mfụ na akpụ n'ilere obere ewu mkpokwu ebuzi n'ime akpa ka ọ na-arụ ebe ga-egba wee pụta wee chiri slipas vezia slipas n'akpa arụ ọdịchazi kwụkwade ihe ndị dibịa nwe bụ mmadụ one ka ibu n'ilo ofu onye mana ama nka mmechikọwa ya ofu nwoke na nwa mkpirisi nwoke mana ofu onye mama ka o dị ife ahụ nwa nwoke bụ ugbo osu UK nata nne ya wee sị abịa kene anyị mama nwa yi nwoke bụ ugbo nwa ezigbo oyi nwoke bụ ugbo eyi mama nne enyo zukọ gị enyo uche ọjọọ na-enyochi enyo onye nna ya ike si n'otu akwa bịa chee ka njugodi ya ajụjụ kedu echiche na-eche gbasara ndụ ya osu nzuzu ka ya na-ezuzu ọkwa ofu mkpụrụ akwụ na-efu n'ọkụ ọkwa ebe bụ kedu echiche na-eche na ọ bụrụ na anyị nụsị ụwa mụ na nna ya rapụ n'ihi elekọta nwa ezinụlọ anya o ife anyị na-eme eri onye ka ihe eji elekọta ezinụlọ anyị ka njukere ya nna anyị nwe ana n'ebe pụ apụ maọbụ na ọ nwere ịmaala kịta ịmaala ukwu ụkwụ na anyị nwere n'obodo a ọnwụọ na ọ ya agwa tupu ọnwụọ ya agwa m mana ọkwa na ọgwọ ha nwụọ ọ ya agwa na him njeni mana nna m adị ka njegodo n'inyi ya ọ ga-agwa m mana mama ihe anyị na ha ekwu ya ebe anyị na azụrụ ọkpa alụdo aka mama lepụta akwa amakwa na ọ bụrụ okwu ịnụ nwaanyị maka ọ bụkọrọ okwu ịnụ nwaanyị ya akwa aba ọ bụrụ okwu ịnụ nwaanyị bụrụ gị na-emezi ọgbọ ya ọnụbabe nwaanyị mba mama pụtara ebe ahụ ya ha aba ndị ọgbọ m na-anụ nwaanyị ha-amaghị ife ndị ọgbọ m na-anụkwana di ha amaghị ife maka ọ bụ na ha mara ife oke mọmị ka njukene ahụ one ka papa dị mgbe ọ nọ ọkọta 8 years ndụ ahụ one dị ugbu a mkpara alụ ịnụ nwaanyị nwa na m etozugwu ihe eji nwoke eme mana mama ọ bụ na mfe obere ohere fiam nje gụọ akwụkwọ kụtọpụ akwụkwọ m gụọ akwụkwọ sekọndịrị ka yunivesiti nke nkọ weta ụbụlọ ya fanabụ ka nkụ fanabụ gụkọrọ maka achọ m inwe nnekwute ego nkịtị emeghị ihe ọhịa adịla ya na mma ememe mana chịrị ọngwụ kwe ọkwa maazị udo ọngwụ ịchọ ịgwụ akwụkwọ maka akwụkwọ amaka mụnwa ya kwudopuli wee lue na egokpọ efu ya bụ onye ivu n'ụzọ ọ sị ya bịaghachite bịa duli and na ọbụgodu na akwụkwọ ka ị chọọ ego mụnwa ya akwụdo oge ma ego ahụ spend everything ọ bụ na afịa ka ị chọọ ịzụ ịzụba afịa n'aka ma ikwekwa ịmakwa ihe ahụ ezigbote ihe bagoro ụlọ ime na ndụ gbasara m na ịghọ m afịa ọsara m na ịbara uru na ndụ m mana ịma nke abụọ pụrụ iche mọmị anyị ise gị ime ka dalụsọ nye gị m ntị ilu ebe a ime ka mmadụ ọka ebe ezuzukwa na ezuzu ma ilu ebe a mba ezukwa na ori ma ori anụ ma ori azụ ebekwa ịpụ ebe a nwunye esizie n'idebe ịkwụla anụ n'ite ofe ife na-emegbu eyi mama ịma adị m ezu ohi o
adịghịkwa m ezu ohi chacha kama onwe obere ihu na-aghọta ha unu afụcha ya dịka na nna ezu ohi adị m ezu ohi ịmana dịka ịma ka ofe isi ịma na aka ka ị na-esi ọ na-ahụ isicha anya iburu ibu alụ bụ ite siju ofe ebe niile na-agafe ite na-ebu ibu zipịa mbịa nkwupe ya ngwụrụ anụ mba adị m agụ anụ na-ekwusisi ya ịghọta ihe na-ekwusisi ka ibu na-ezenata ịkwesịrị ịghọta ihe ọ bụghị ohi ọnya bụ ihu na-aghọta ya mana mama mbakwa ma dị m udo omume anwa chakụ ma bụ ezigbo mmadụ n'ụlọ ma nlu nsogbu adịrị ebe ma ọ bụ na m amụgo ya amụ mụrụ mgbe ya abanyarị n'afọ m kwadobe oge n'oye dị iwe je ije zuo ike mana kemgbe anyị na-ejekwe mgbe ọ bịara oke ka mezi ka nje gbasa ozi ije ebe eje gbasa ozi ọma arịọdịkwa mma ndị onye ka ị na-eje gbasara ozi ka mmadụ anụkwana ya ife na-ekwu anwụkwana mepe ọ na-egwa mmadụ na onwe ebe ị na-eje osụpụ ya bụrụ nna ya agwakwana ya ọ mụ na ya alụ ya mụ na nna m adị ka nsogbu adị onwe onye nna gwa mama ka njezi na nke telọ m na-akwalụ m akwa ọ na-akwalụ m ọpandam and o mesha m wee kwaba nya akwa mana ka njezi ha malụ ka o si wee kwata dị ebe ka ọ dịgodo kedu n'ụdị nke Chineke nna kedu ife mmee ka njụ anyị ya asịsị ajụ na ya ajụ mana mma ajụ nke Chukwu kedu ife mmele kedu ife bụ na onye jụrụ na ọya achọ ọchaba anyalị ndị ọkwa aka m edi ebe kwazụ ndị eje n'etiti anwụ a mana ndị abụ ndị ọyọ ebe sigo na-eje n'etiti anwụ adịghị anụ Nkiti ka ejibe nọ n'ime moto eme ị mara ana m afọ ije ana m ejezi obodo emepere emepe ana m eje university ka nje gụọ akwụkwọ taa sachie gị ọnụ rapụ okomoko ha ordinary boy ka sachie gị akpụ onye anaghị aga na-ebugharị m n'ụlọ akwụkwọ kwefuru onye dị onye ya na-ebugharị m ka m emecha ka m fụ n'o iji show na nwoke ma a na-ekwu eziokwu taa nwoke sachie gị ọnụ ugboro ka m chegoro ụdị ije ana m ekweta na m na-eji ụdị n'otu aka nche bido ana m ekweta n'ọbọị ka m na-eje nọrọ ebe a oke ngwanụ ka ihe esikọkwanụ moto onu ọ nọ n'ime rapụ ibe ọ na-amacha rapụ ibe nkịtị na-amacha ibe ahụ moto ọgị ya ka ọ nọ na ya osigị na ya na-eje yuni ibe gịnị nwa ebe ịma na anyị maka ike isi afụbanụ ọwụ na nke o si na ọjie na moto ka m ama gị dada anyị mechie gị ọnụ mechie ọnụ ka ebe anyị na-eje ibe na-achị ịgba ibe ya na ọgboro one ka njegorie ọgboro ịbụ ọgboro ịtọ ka ọgboro ịnọ ugboro ise nepene nkịtị na-ekwu na-eme chukwu ekwu ndị be m niile ejechago ibe ba na-eji kwechiri nna baba ọwụ ka nna gwado ogiri ka ife debe nwa ka ife ichi na akwa ọnwụnye m ka ịbụ rabụ akara akwa n'anya baba ebe ọ na ikwechiri go n'ihe ejide ịhụnanya aṅụrị m n'obodo mmejide gị na mma ejide aṅụrị gị n'ụdị agha ọmụ ọbụla esimaga jide aṅụrị gị baba agwago gị ziche m bọị ka nje bọị ka ibe m si eje bọị ka nje bute ego nata n'obodo oke ngwa na sentị ọdụ mmụọ o vuru gị ike bata n'obodo na-eri ego ka a na-anwụnụ anya bịa nna rapụnụ nna ka ọ pụọ ọnụ ọ bata na-edozibe ọgwụ ifu na ọ na-apụ na-anụrụ ọnụ nwa gị onye ọ na-ekwu ihe abụ maazị ejiri ohi ruo zuo nnafụ kwuo ohi zucha pụta na-ezuzugharịgasị nwere ife eji ego a ọrụ risasị ka a na-erisasị ya mana fada afụ ụmụaka jere gbabọcha esetụrụcha afa na fa were ekpere tụkwasị afa ife niile na-agafe ọfụma fada afụ dị ndị ahụ varapụ ibe ahụ ba niile ejechago bọị buru ike ndị enyi nwoke ka bawụ buru ike nata n'obodo na-eri ego ka a na-anwụnụ anya agwụgo chọkwara m ọga chọta m ọga mmeje bọị na nke ya nna ịma ife menu nni ego bịa ka ilie nni o
ilichesie nna anyị bata unu edozibe nke a bụrụ nsogbu nna anyị jebe ebe ị na-eje agwagwagwe nchọkwa nna anyị achọọkwọ m ya kịta ibuli gị bokwasị m kedu ife mme ọrụ nwa anyị nwoke ka ọ bụ mana ị lọtara mgbe anyị na-akwadobe ife a na nsịrị gị nọ n'iru ka na-ekwe m emeta ọfụma esi mba m si n'azụ mebe na nsị n'azụ mee ya na anyị ga-amụ onye dị mkpa na-akwụ anwụrụ wee siri n'azụ mee ya oke ya azụ ahụ edocha m anya ifugo ihe mba na-elekere m awụri mkpa ogologo imi ya ọkwa ifugo ife ị na-ekwu n'iru nwata ife anyị na-ekwu adị ọkwọ mma ọkwọ ngwa anyị nwoke ka ọ bụ ọ dị ife inye m ka nye yi achọkwa m ụdị okwu a ibe chọrọ unu na-akọ ọsọ uchi n'iru ọsọ uchi n'azụ achọrọ m ịma ibe m na-ekwu chọta m ọga mmeje na nke eje gbabọị mechie ọnụ ịsọ na-akọ eli chuchu ị na-afụ na nna chọ ka ndozie gị na nna n'ebe na-akọ eli ọkwa bọị ka ị na-achọ ịgba nsogbu adịrọ imesianụ eji nwayọọ chọtala gị ebe ị agba bọị ị dịrọ ị na-eti mgbe ịbịan rapụ nna anyị ka o jee ebe onye nna anyị jee chọwa ọga nne obiọma ọgba ka inyere m aka nyere gị aka n'otu onezi ka ihe na-eme achọrọ m icheji biznes achọrọ biznes ya na-enye m nnekwu ego o nwere biznes akpati ozu chukwu adụ akpati ozu kwa ego dị na biznes a na-agwa gị ezigbo ego dị na ya rapụ akụ ya na-akọzi ma akụtarazikwana ya ọzọ cha chekie ebe mmadụ ịnọ nwere otu ụbọchị ofu akpati ozu bụ 15,000 ofu maka ofu chekizie ebe mmadụ 10 nwere otu ụbọchị ọ bụrụ ego one akọ ego one ga na-enweta ị na-ede 150,000 otu ụbọchị mmezigoni ya wee nwee nnukwu ego ada obiọma ọhụrụ biznes aka m enwego nnukwu ego ọcha ka ji wee laik ya gị mana chelu ka ekwenụ ka m na-esi wee nweta ego wee bidie ka ekwere ka m na-esi wee bidie Papa, no. Good afternoon, sir. Chisom. Before we are the ending, I don't want Nalorian. Monokwan. I only mono. I can handle it. Hey, Papa. Uncle, let's only be about. Okpokwa no nyobu. Mana o siri na Nkiti anaghị eme ọfụma n'ụlọ akwụkwọ. Hey, mama. Okay, fo. Ọ bụ ihe okwu, ihe okwu. Mechie ọnụ libe na ọsọ agbagbuo gị. Mama ka ọsọ adọla nne a. Ebe debe ahụ ji na mmanụ na ụtazi. Nwunye ya ọ bụ ji na mmanụ na ụtazi. Nwa oso dị na ya. Ile na-agbakọsị. Nna anyị nọ. Bịa ka ebe anụ nọ na nne dị n'ụlọ. Onye ọsị na ya bụ onye gịnị ka ọ na-ekwu aghọtara m ife ụnụ na O si na Nkiti. Nna anyị ọkwa ịma na nwa na-eli nne chọọ ka o si gbagbuo ya. Bịa na nne dị n'ụlọ o. Ọ sị na Nkiti adịghị eme ọfụma n'ụlọ akwụkwọ mana ọ nwere n'ife ome onye emere ọfụma ọnụ kata omebe ọfụma ọkwa nwata akwụkwọ mesịrị bụrụ prọfesọ bata gị bịa zuo ike nwoke ọma na-erapụ nwa ka olie nri bata n'ime ka iburu nri nke ihe o ihe na-eme gịnị dị chọkwodo ya anya na mmadụ nwoke ebe iti onwe ihe ọzọ na-eme ịgbara ihe m na mmadụ bụ iti ọnọ gị ebe lie enyi na nne nsogbu adịrị metụrụ na akọwala m ya ọfụma ọ na-aga ka ndị enyi
mana ezigbo ọyị nke bụ ndị be anyị jiri kwuo si na ọ na-abụ ọkọkọba anụ ọfịa ọ chọba ukwu osisi ma ọ kọba mmadụ o jekwube mmadụ ibe ya o nwere nnukwu ife dị m mkpa o si ka m bịa ihe ọgọ na ị ga-emere m ya na ezigbo ọyị nke bụ ezigbo ọyị nke bụ ịmalụ ebe nwa otu akọgwụkwa mma akọ gị daalụ anụrụ na nwa gị nwoke nwere ọmarịcha biznes ọ na-eme na-enye ya nke bụ nnukwu ego biznes na-ebutere ya ego gbara ọkpụrụkpụ ọ gị na-ekwu nwa kwuru na n'ụka n'ụlọ ya ejiji amara m maka ya kachịkwara m mmanụ anụrụ na ọ na-emezi biznes akpati ozu ka ọ na-eme biznes ya ọgbagwojugo gị anya n'anya o nwere ihe a nara agbagwoju m anya ịhụrụ nwa m ahụ isi ka o tegole ntụwala anyị na ọ ga-eme ihe dị omimi juru ya arụ egoji gbagwoju m anya ọwa biznes akpati ozu ka ọzọ ọkwa na ihe o mere ife mere na ọbụla ife nchọrọ ka ihe ọgụ biko ka ihe ọrụ m ya ka ọ ghara ịnabata nwa m ịbịa gbara ya abụọ eziokwu na nwunye na anya dị ebe anya nwunye dị bụ ka ihe ọ ya eme ka ebute ego na ka ebute ego mana ọ bụghị otu ha ka ọ dị bịa m ntị ebe a bụrụ ihe mmadụ ihe eji nyewe ndụ gị nsogbu kedu iji ọchọ ka o mee biznes agbati ozu nwere ihe dị na ya ọ nnukwu biznes ọ na-enye ego a na-anwụ na nkwado na-elekwa agbati ozu ụmụ bụ nne ya nwunye agwa nke ya eme kịta bụ m kwesịrị ịhaziri ụzọ onye mgbari ya eme ka ihe abalị uru bụ m ka ọ dị ọ bụghị onye nwere ije nwagoro ihe dị na ya gekwanụ m ntị ka m gwa gị ọkwụ aka m ezigbo ọyị m gee m ntị a na-akpụrụ ịnyịnya jebe na mmiri mana ihe fọziri onye kpụ ịnyịnya je na mmiri wụ egbu ya je na mmiri ụzọ gị mezie ya ka ọ nwụọ onye nwụ mmiri ọ sị na ọ yara gị yara egbu onwe gị ọ gakwala gị mma na ọ kakwere ekwe na onwe nke ọ ga-eme maka na nwa gị ahụ ị hụrụ amụkwana m onye ụmala ebe o jelugoro ọgọ ọnọdụ ka nwa m esi ya chaa na nke a o nwere ike ojeje mee nke ka nke o je tinye aka na biznes ya n'afọ ihe ọ ya na-ekwuzi okwu ebe ihe o ya eme ka nne ya nwụọ ana m afụ dịlisef na mba ọ banye ya bụ biznes na ma ya nụrụzi ahụ iri kedu ibe ị na-ekwu ibe a ọ bụrụ na ịghọta ibe nnachi gwa ka nṅụ nkwụ jebe ebe m na-eje ọ bụrụ maka ịnọlụ ara iri ka a na-ekwu ebe ọ si nọọ ihe ọ chọrọ ime ịmara ihe ime bịakwutere m nsie gị njekwuru gị ebe gbọje gị ebe a ga-esi ọnwa anya anwa ọma ịmara onye m ọnwụ nọ maka ọnwụ irukwugo oge enwu nwere uwe nwere isi ọ bụrụ ihe na-egwu na uwe nwere isi onye luo enwu ya nwụrụ ịghọtago mana ihe nna agwaghị na biznes ahụ ego dị ya ka m meje ka nje naba na mana nebakwa ihe m gwara gị ọkwa ka anyị jiri bụrụ anyị ife ya na-aka adịghịzi m anya ọ bụrụ balụ m ya anya mana ịtụzi na-egwu ọnwụ otu ọnụ ọ dọrọ mma tụzi na-egwu ọnwụ bịa nwụọ ndị na-ele agbata ozi ele onye niile ka anyị ejekwuo maka ya ọdụmụ nke tụrụ na shọpụ m ị na-alụ ịmakwana saiz ka nka rụcha kịta ọ dị n'oke ma nụ saiz ka lụ wee tụọ uturu enwere nwanne bụ ị na-ayala saiz onye ka ịrụrụ ịlụzi saiz m gịrị ihe ọ pụtara ọ bụ gị na-alụrụ ya ị na-ayala jiri emere gị ka ihere nwe uche na onwe pụtara ọnwụ ọtọ ịmakwana na ị nwere ike ịnwụrụ nke nọkwa iri na ịnọ ị na-ayị ala ọmụmụ na onye ga-ebuzo mpa nsogbu adịrọ mmadụ disapọntị gị nsogbu adịrọ mmadụ disapọntị disapọntị goro m
Neno de abazozi na. Rapiba abati ozu. Ozo age we modern abati ozu. Amo modern abati ozu. Nya big man wo get down. Only oya ki alutalia. Rapiba ine kwa abati ozu. Amo ne me una. Otu ino. Ira re chechi de ke wulu mo. Neno de abati ozu na alo. Onwe ka mmadu ni ka mmadu siwe nwo no bora. O abati za ki yenye. Abati ozu. Obu adro. Odu mo no obu adro. Kora nne ko una. Na nna abụghị ọnụ onye adịghị mma adịghị na mma adịghị na mma Nnukwu nna m. onye mbele ebe a ka ndị adịghị na mma mana nwere mgbe m na-awụ mbekwute otu a ka obi dị m Anyị zege mpa makwa nne hụ m n'anya otu. Nna m nnukwu nna. wee ite aka na akpati ozu Ọ bụrụ na saiz m. wee ite ụra saiz nke m na-ekwu level Nsogbu adịrọ. wee ite aka na level Nsogbu adịrọ. ka level gbagote na ụdị akpati ozu ị na-alụ Anyị zege amụkwa nne hụ m n'anya. wee ite aka na level ka m na-agwa ka gị na ndị big men emekọba ihe na ụdị akpati ozu ị na-alụ Nna m anyị zege ma amakwa nne hụ n'anya anyị zege. Nna m. Nna m. Rapụba. Amaghị ụmụ lefụrụ ị na-ekwu ndị nnekwu. Ịdịkwu nnekwu ndị nnekwu. Nsogbu adịrọ mpa. ọkwa ihe ị na-ekwu nwa nwoke ịmụ ọrụ n'aka nwa m ya ka esi alụ abati ozu nsogbu adịrọ ma ọkwa bọyị ka ọ na-eje gbalị ya nsogbu adịrọ ha na-abụ ọgwụ aka ngwa ya ya ọnya ọ ya ekwe eme mma agwụ ya nsogbu adịrọ biko ọ ya amasị m gbaa mbọ gwu ya ada egbu n'oge wee gwu ya nsogbu adịrọ mana ije anyị bịakwa n'uwe ije dị kwesịrị ịbịa ije dị kwesịrị mana ebe ọ bụ na ọ ga-ebịa nsogbu adịrọ ebe mma gwa na mma akwa ma nke nwa m mma agwụ ya ọ ya ekwe mana ọ ijelukwuo ekwedeghị ka isi wee gwakwuo onye anya wee kwetalikwuo ka ọ dawụna na anyị kwanyelụ nwa ka ọ lụọ ihe ọ chọrọ bụ ịlụ ka dị ikwekwuo na nsogbu adịrọ nwa m nwoke na-alụ ncha n'aka na-akpati ozu ejekwuole ọ batakwuole ọnwụzialị nke bụ anyị na-alụcha ịgba na-akpati ozu nke ụgbọ mmiri ma nke plenu ma ebe niile nwere ụdị ọ nara alụ ọ na-alụ ncha ọ ya kụchichara ya niile biko nke di m abụrụ nsogbu iwe mma kọwalị ya nnọọ jọs ka gị nwa gwazie nwa ya nwoke gwa ya n'ọsịsọ dị m ọsịsọ na akpati ozu adị anọ mba na ihe ọ chọrọ ọ dị ya mkpa nsogbu adịrọ daalụrị nne ngwa jisi ike nsogbu adịrọ ọrụ nwere a n'isi ọ ya ka na-alụta akpati ozu nwa m na-alụ ncha n'aka daalụ Kezi yo, ki n'otu a? Obiọma kedu? Adị m mma. Kezi ihe mee? Aghọtazi m ibe na-eme m cha. Businessman azị agadi ka nsi chee. Ai! Cherekwa. Ka business ị na-ekwu okwu, ya họ business akpata ozi ka bidoro ụbọchị a. O nwere ọzọ? Ọdụ mmụọ ị ga-eji ya nwa ịma na ị ka bidoro ebido nwere nwayọ obere oge ọ ya agaba kedu mgbe ọwụ nne ichezogo n'oge makwele m na bizinesi na-eme hai na nsogbu dịkwa nkịta bụ na ndị mmadụ ekwere anwụ mana ka anyị na-ekpe ekpere site n'ike nke Chukwu ndị mmadụ ga-ebido nwa oge ndị mmadụ ga na-eru ọnwụ biznes a na-aga akọzgodo n'ibe ya na-akọ hai na ọ bịakwa kazikwa mma ọ dịka mgbe na-alụ oche ma bedi ma lọka ọ dịghịzikwa nya ka mma o emechaa ka mụ na papa jekarịa ka mara na o nwere uche ọ ga-ebinye m o nwee ebe ịchọ ka gị na papa m na-eje banụ n'azụ ụlọ ijebe n'azụ ụlọ kịta gị na ya na-akara ihu na-akara igbe ebe ịchọ mpanụ n'azụ ụlọ
Kezi mpa na-eme n'azụ ụlọ. Moke na-ajụ iwe mpa na-eme n'azụ ụlọ. Na-abịa na iwe na-egwe m na-asị m ebe. Nwere nwayọọ nụ, nwere nwayọọ kwa gị ka m na-enyere aka. Ma mara m ụdị. Ụwọrọ dị nwoke ka agadi nwoke aka wee mara ibe. Ụwọrọ dị ka ike amara ibe. Ana m ala ikpa ka isi eme o. Jee ke mara ibu na akpa na-ekwu na iwe na-egwe ma ọ na-ahụra. Ọkwa mmadụ mụlụ gị. Nwa mụlụ tie mkpu. Nwa mụlụ baka n'isi. Ọkwa mmadụ mụlụ ife. Nwa mụlụ tie. Kedu ihe malụ mma ya wee fifi? Odi wee ụlọ ehihie ọma. Agbakọtara. Papa kwenu m ekene nọ na ya na-esezin. O nwere ihe nchọkwụfụrụ na ekene gị. O nwere ihe dị n'ime ekene gị. Ana m enyo ekene gị enyo. Ọ bụkwa m aka. Papa, ọ dị ka ị na-ezu ike. Ị nara afụ ụzọ. Ana m ezu ike na-echekwa ụwa m. Ana m ezu ike na-echekwa ụwa m. Nwe ihe nchọrọ ịjụ gị. Ihe a na ọ na-enye m nsogbu since. Nwe ihe nchọrọ ịjụ gị. Kedu ihe chọrọ ịjụ m? Papa, o nwere biznes ịma mmadụ nwere ike imenwu ga na-ebupụta ego n'ịma na-ebego mbute. Kedu n'ụdị nsogbu ya biko? Onye zizile gị bịa jụọ m ụda ajụjụ? Onye zile gị? Nwa gị nwoke ịma na biznes akpata ozu ọ na-eme ego adịghị apụta na ya. Ezigbo ego adịghị aba ndị mmadụ ekwe anwụ ego adịghị apụta. Nwa nwoke zi gị bịa jụọ m nwanne nwoke. Eche m okwu nwe mgbe anyị na-ekwu okwu ọ na-akọwa na n'oge na ịma ihe karịa mụọ. Nsogbu ha dị ekwukwuru m ekwe ihe ya emewu welu amamihe ahụ ga-ekọwala ya. Madụrọ m biko madụrọ m. Papa ọkwanụ mụ na gị na-ekwu. Ọ mụ na gị na-ekwu. Enwekara m ihe m nwee ike ịgwa gị uche nwesị ka m bunye gị nwere nke mma m ebunye gị mana nke uche m na-agba kịta ma asị m kwube maka uche onye adịghị ya njọ bụ na ebe o megolo ma lụọ ma oche lụọ ma akwa lụkwuo ma akpati ozu ọ gara ọlịa ọ ya akakwa mmasị m kwuwe ka o jee lụọ na mọchụarị ya na ebe a na-edowe ozu. Mọchụarị? Papa akwụkwọ ị na-ekwu maka ego mbute ịchọ ka ya na ndị mmụọ na-akarị ọkwa nwa gị nwoke o. Ego dị na mọchụarị ndị a na-edokwa ozu onu ma ndị na-awụ ozu arụ ha na-enwekwa ezigbo ego. Ọ na ego mbute ka ị na-ekwu maka ya ha na-enwekwa ego mọchụarị kwa ọ bịara ị na-ekwesị na ego mbute ka ịchọ na ego riri nne ndị a na-enwe ezigbo ego. Nwanne nwoke ahụ ị na-ekwu na ị na-azọ ọ dịrọ ka mmụọ na-azọ ọkwa nwa gị makwa m nke bụ mọchụarị. mana na-enye aka gwazi anyị nke kacha ibi ya ọ bụrụ na ọ mara ihe o meziri o jee asị ma alụlụ a niile ọ na-alụ o bughali anya weli ya baa roodu zuwa ori na ndị a na-ebu egbe ọ ya ego mbute akarịa ya arụ maka ego dị na ya onye obi ekwezu ya weli ezuwa ori na-ajụ m. Olu ka ọ na-ekwu. Eze mmụọ anyị chọrọ enyemaka. Ama m ife unu dị bi ebe a. Unu chọrọ ka m mere unu ọgwụ. Gbam! Eze mmụọ ndị mmadụ ajụ gị na-anwụ and nyawa ibe na-adọchi ihe m azụ na bizines m. Achọrọ m ka inye m obere ọgwụ mmeji na-aga n'iru. Ịchọ ka nye gị ọgwụ ị ga-eji egbu ndị mmadụ? Mba o. Achọrọ m ka inye m obere ọgwụ mmeji wee bizines m ya eji wee na-arịgo nya ka ọ na-adị ka nke nwoke ma a na-akpọ afams. Kedu onye zutere gị ebe a? Kedu onye zutere gị ebe a? Ime onye a na-akpọ Obidigbo. Ọ dị ka ma ahụ ya.
dịka ị na-ana ị ga-afụ ya n'ụzọ. Ọ bụ na ịfụ ya n'ụzọ atụpụnara ya ọnụ. Emena gịnị? Atụpụnara ya ọnụ, atụpụnara ya ọnụ. Ama m na anara ajụ chi